message to them. Ọ sị m kwuo n'Igbo m kwuo n'oyibo izizi godo ụmụaka ajụ ndị nọ nso ebe ọ nwere ọrụ ụnụ adịla ha ụnụ ada abịa bụ ụnụ mara ụmụnne ụnụ na ụmụnna ụnụ ha nne mụrụ onye jiri ngwube nna ya ọ na-asị na ya bụ onye ụmụ abalị kedu ebe ụmụ abalị dị ịmarọ kedu ebe ebe nna gị dị ịmarọ is a failure to you children biko gba ya nso ụnụ mara ụmụnne ụnụ mara ụmụnna ụnụ mara ebe ụnụ bụ ha ndị amara ụnụ another thing ọ bụ na ị maghị gịta ma ebugo oke ịchọwa ebe nna ya achọwa and ya na-asị biko kedu na ebe onye nke asị which is very bad statement and very poor to us. My mother's message clearly applies to every Igbo child. The message underlines the importance of knowing your roots and finding out what it really means to be onye Igbo.